Akwụkwọ nke Luk isi nke 24. N'ụbọchị mbụ nke izu, n'isi ụtụtụ, ha bịara n'ili ahụ wee weta isi isi ha kwadebere, ma ụfọdụ ụmụ nwanyị ji ha. Ha hụrụ nkume ahụ ka akpọkọrọ n'ili ahụ. Ha wee banye, ma ha ahụghị ozu Onyenwe anyị Yeshua. O wee ruo na mgbe ha na-ele nke a anya, lee, na mberede, ndị ikom abụọ yi uwe na-egbuke egbuke bịakwutere ha. Ma mgbe ha jụrụ anya, ha wee kpọọ isi ala n'ala. Ha sịrị ha, "Gịnị mere unu ji achọ onye ahụ dị ndụ n'etiti ndị nwụrụ anwụ? Ọ nọghị ebe a, kama akpọlitewo ya n'ọnwụ. Chetanụ otu o si gwa unu okwu mgbe ọ ka nọ na Galili, na-ekwu na a ga-enyefe nwa nke mmadụ n'aka ndị mmehie ka akpọgide ya n'obe, na n'ụbọchị nke atọ ka o bilite ọzọ." Ha chetara okwu ya. Mgbe ha si n'ili ahụ lọta, ha gwara ndị nsọ na ndị ọzọ niile ihe ndị a. Mary Magdalene, Joanna, Mary nne James, na ụmụ nwanyị ndị ọzọ so ha bụ ndị gwara ndị ọzọ ihe ndị a. Ma okwu ha yiri ha ihe efu. Ha ekweghịkwa ha. Pita wee bilie, gbaa ọsọ gaa n'ili ahụ, lee anya n'ime, hụkwa uwe akwa linin ahụ ka ọ gbasara onwe ha. Ha wee pụọ na-eju anya ihe merenụ. N'otu ụbọchị ahụ, mmadụ abụọ n'ime ha gara obodo dị ka kilomita 60 site na Jerusalem, nke a na-akpọ Emmaus. Ha wee kparịta ụka gbasara ihe ndị a niile e mere. Mgbe ha na-akparịta ụka ma na-eche echiche, o mere na Yeshua n'onwe ya pụrụ wee soro ha gawa, ma anya ha mechiri emechi, ha enweghịkwa ike ịmata ya. O wee sị ha, "Gịnị bụ okwu ndị a unu na-eche ka unu na-eje ije ma enwe mwute?" Aha ya bụ Kleopas wee zaa ya sị, "Ị bụ naanị otu onye? Ọ bụ onye ọbịa na Jerusalem. Ị maghị ihe ndị a n'ebe ahụ n'ụbọchị ndị a?" O jụrụ ha sị, "Gịnị?" Ha zara ya sị, "Nke Yeshua onye Nazaret, onye bụ onye amụma, onye dị ike n'ọrụ na okwu n'ihu Chineke na ndị mmadụ, na otu ndị nchụaja na ndị ọchịchị anyị si maa ya ikpe ọnwụ ma kpọgide ya n'obe. Ma anyị nwere ike na ọ bụ ya napụtara Izrel. Ma maka ihe ndị a niile, taa bụ ụbọchị nke atọ ka ha mere." Ee, ụfọdụ ụmụ nwanyị n'ime ha tụrụ anya. Ha bịara n'ili ahụ n'isi ụtụtụ. Mgbe ha na-ahụghị ozu ya, ha bịara wee sị ha na ha hụkwara ohu nke ndị mmụọ ozi na-ekwu na ọ bụ onye mba ọzọ. Ya mere, ụfọdụ n'ime ndị ha na ha gara n'ili ahụ wee hụ na ọ bụ dịka ụmụ nwanyị ahụ kwuru, ma ha ahụghị ya. O wee sị ha, "Unu ndị nzuzu na ndị obi ha dị ngwa ige ntị n'ihe ndị niile amụma kwuru. Yeshua o kwesịrị ịta ahụhụ ihe ndị a wee banye n'ebube ya? Ọ malitere site n'aka Mozis na ndị amụma niile wee kọwara ha ihe e dere gbasara ya n'akwụkwọ nsọ niile. Ha wee bịaruo obodo ha na-aga, ma o mere ka ọ dị ka a ga-asị na ọ ga-agafe. Ma ha manyere ya, Nọrọnụ ebe anyị nọ, n'ihi na ọchịchịrị ga-agba, ụbọchị agafeela." Ya mere, ọ banyere n'ụlọ ka ọ nọnyere ha. Mgbe ya na ha nọ na-eri nri, o were achịcha, gọzie ya, gbawa ya nye ha. Mgbe ahụ anya ha meghere, ha wee mata ya. Ha ahụghịkwa ya ọzọ. Ha wee sị n'etiti onwe ha, "Obi anyị gbọwaghị anyị mgbe ọ na-agwa unu okwu n'ụzọ, mgbe ọ na-emegharakwa unu akwụkwọ nsọ?" Ha biliri n'oge awa ahụ
laghachi azụ na Jerusalem wee hụ ndị Eloimen ka ha zukọrọ ọnụ na ndị ha na ha nọ, ndị sịrị, Onyenwe anyị apụtawo n'ọnwụ, ọ pụtawokwa ìhè nye Saimọn. Ha wee kọọrọ ha ihe ndị mere n'ụzọ na otu ha si mara ya n'ịba achịcha. Mgbe ha na-ekwu ihe ndị a, Yeshua n'onwe ya guzoro n'etiti ha wee sị, Udo dịrị unu. Ma ha nọ n'ọgbaghara ma tụọ egwu na-eche. Mgbe ahụ onye ahụ na ha ahụla mmụọ sịrị ha, Gịnị mere unu ji echegbu onwe unu? Gịnịkwa mere obi abụọ ji ebili n'obi unu? Lee aka m na ụkwụ m, n'ihi na abụ m onwe m. Metụ m aka, hụkwa m, n'ihi na mmụọ m enweghị anụ ahụ na ọkpụkpụ dịka unu hụrụ m nwere. Mgbe o kwuchara nke a, o gosiri ha aka ya na ụkwụ ya. Mgbe ha ka nọ na-enweghị ike iju anya, o juru anya ha. O sịrị ha, Unu nwere nri ọ bụla ebe a? Ha wee nye ya otu iberibe azụ esiri esi na otu iberibe achịcha dị mma. O wee were ya rie n'ihu ha. O wee sị ha, Ndị a bụ okwu m gwara unu mgbe m ka nọ n'etiti unu, ka ihe niile e dere gbasara m n'okwu Mozis na akwụkwọ ndị amụma na abụ ọma wee mezuo. O wee mee nghọta ha ka ha wee ghọta akwụkwọ nsọ wee sị ha, Otu a ka e dere ya, otu a ka Yeshua tara ahụhụ ma si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ. N'aha ya ka a ga-ekwusa nchegharị na mgbaghara mmehie n'etiti mba niile, malite na Jerusalem. Unu bụ ndị akaebe nke ihe ndị a. Lee, m na-ezitere unu nkwa nna m kwere, mana nọrọnụ n'obodo Jerusalem ruo mgbe e yikwasịrị unu ike site n'eluigwe. O wee duru ha gaa Betani, welie aka ya elu gọzie ha. Mgbe ọ na-agọzi ha, ọ hapụrụ ha, e wee duru ha gaa n'eluigwe. Ha wee fee ofufe wee laghachi Jerusalem n'ọṅụ dị ukwuu. Ha wee guzoro n'ụlọ nsọ mgbe niile na-ekpe ekpere ma na-eto Chineke. Amen.